aga m Dubai 2014 ma na just like ihe oyibo na-ekwu ebe a na oge m ga Dubai nwanne mmanụ obodo ọbụla ị ga-asavụ obodo bara asavụ first esigodo ma from airport bata na house ebe m bi nwanne m na bata na house ụna mmadụ 12 bụ na one room ebuchi na bekas ịmago vodka bed a na-ehicha na hostel na nkwọ ndị anya nas na ghọtara m na-eme ebe a ga wee bọza ka m zuo ike ebe a ka akpọsara m gara my bed house ịghọta na asụkaba bijigotekwe by own foam mmeji na ala ụlọ akwụkwọ ụgwọ like almost ebe $200 mba ebe $100 na-enye m space na nwetawa nke bụ bishọp esi m Naịjirịa gbagote 200,000 wee kwụọ ụgwọ ejenti eji chụtara m ọrụ achụtara m asị na ha na-akwụ m ebe 2,000 dirhams a month na lụọ ọrụ 1 month within Pakistan lụọ 2 months asị m na salary m 70,000 naira a month and all 2 years contract ka enye m na wee cheke 70,000 times 2 years olokwa ego nje gba ticket na everything na ntifu mgbọ akwa guys ndị a na nche na adịba apịala bisi na ekpochi mba polisi guy dị onye obodo nwoke Pakistan na sị na bishọp nke ọtọlụgo onye ọsọ ọba etie mgbo nna ama aka ọtọ adị onye ọsọ ọlụ bụ na place ọpụta ebie ma akpa onye ọsọ nwanne ihe na aka ọtụ mana ha na njiwa from there lapụrụ dị ma passport ejere m passport nata from Dubai lapụọ ma passport ụwa baa nachi ya azụ ebe nsi wee bịara time oge mbata na alụkwe di ya ndị asịkwa ndị be anyị nọkwara di asịkwa na mama mbatakwa na alụm na mma akwụkwọ ụgwọ na-ege na ndị ejezi nwanne ya na nwanne nwe na-alakwa na steepụ mpụta abalị gara na steepụ na one guy Chineke ya agọzi n'ụwa Collins the guy gazi ọlụ ele mama ebe 6 ọkpọ m nga dị ele na bed nke yuzuo toilet saa alụ ọ batakwa na ahụ pụọ na ya ka ndị a na-eme agba abanye ọbụla lọrọ na steepụ tili nwetakwa ọlụ ege na ebe a na-elekweli ndị be anyị savụ onye ka anyị sigiri ya asavụ obodo asavụ ọrụ ịghọtago wee lezie nri ebe a na-ele ndị be anyị na ebido ata a mmemme food delivery nga deliver 1 plate of food enye m 2 dirhams which is ebe 200 naira ya ma own percentage o wiki na ode nweta gain 25 dirhams which is ebe 2005 onye nọkwa obodo oyibo mana efom that time mpịachakwa n'iru akwụ sef a na-enye m biel ayala yata so from ebe a na-elezi nri kịta na ka m na-elezi na from ime that food delivery kịta na bishop mfụzia dị mpụ na awọdụ n'obodo ọtago na nle mmanya n'obodo wee ego ndị na-ele mmanya na Dubai da ihe dụọ ka ọ na-ele afịa white a na-egbu ozu mana abịa ndị be anyị aka abala n'ime wezielu ụjọ ime na-eyiwe ego na-asị na eke nweta gị na-enye gị 10 years 100 years so from there now ejigo m contact ndị be anyị amagoro m amalụ onwere amara uche ọka na Diala Park 2014 2015 to 2018 so contact anyị na-enje eleli that time na nwezie onye ndrọp olu isi nwa na na-elesikwe mmanya ahụ mee mmanya by ntuke nnata mmadụ nle nweta gain na from ile mmanya akwa from ile ntuke nna kwụsịza nle nri ntagharị yata o nwere ebe na-ejo n'aka na akọlugo ndezelewezie mmanya full time weli Pakistan ndị Pakistan na-ele nri ndị apakịrị onwe mmanya sef obi achọghị m na mmanya efu na ala efu ọdụ mpụta na ụtọ ọ na-ebugoli nchenji ebe ọzọ na-eteki the risk before you know it omidokwenye akwa moto mmanya ahụ deliver waza na moto nyawaza moto aije yes na aije ajima akụta plate number moto adọmpụ ihe akụta plate number akụta na because a na-enye gị fine steady akụta plate number moto mebiri emebi now aga change the plate number to motor length attaching to motor data age passport fake passport South Africa because I dey be na motor na Dubai that time with Nigeria passport ọ ganya passport or South Africa passport ka iji ebute the motor i change the shock ya tie ya yon shock we na-ebuzi mmanya ka ndị kebe na mana na-ebu mmanya yotago so the mmanya ka na-elekwo ihe mere njikọ dị aka ọ mbọ ewe ebe anyị ebe na gaza asa moto Ghana the car wash we meet one guy when buy the guy when am obia academy onwe no Dubai that year no life for I am academy so now when we get this guy yo I am chairman no we born normalem ye nje kwuri ya because of ndị ihe bụ mmadụ kwa mmadụ obodo Igbo mana ọdịcha kwa ma bishop
oneme mu nwanne ma mgo nsacha moto ntelie ihe tips that place ha chanye ya ekie all the workers ya ekie tips all for onye eche so nya tips 100 dirhams that time 100 dirhams so like 1 million na anya na obiagbo m sim na ego nya na no ha chanye ya ekie na ntinye ego muzie ezo nsa no worry otago nchokwa ya nke personal as my brother nsi ego go na nweta ebe a osimolu go dia 3 years okay save 200,000 makalo because all I had the credit word na some grocery ebe na elechi ya otago so before a month to reach again on so when about this guy shala put the all na bia kpọpụta idea kwọrị agụ no kacha achọm ka m nya bi n'ụlọ kwọrị agụ na ebe a dị 3 or 4 wee bili tiezie na moto nwere ọ na-alụ mo just tie na moto nzụcha afia nsị aja na kọlụ m ego ka ọkwa na onwe ya ọ na-alụ nkwọ onye ogo so from there nwee like enwego m ofu nwa bụ lady nwezi like 4 boys nwekwo ma pit yatago Cheli inwekwu pit na n'obodo. Yes na bishop mo na gwa gị ya ibu so gị na Dubai ibu big boss so mo ya bi na house so mo ya bi no nwere munya abi I'm after guy that time now on Friday alone Friday Sunday ha the Muslim only on Friday morning no so chafi auto enwego m gain say 5 million naira gain manage manage mo the natural watch am am adigo okay and then person had the fast it mo I just natural watch that year so na okuya ka megedezi na emego eke achụkọ m ọsọ lie moto mo were my fingerprint maka ha si eme ndị ba na-akpakọ m imi after kwa so m imi eke chụọ m ọsọ lapụwa moto gbawala ọsọ ala achụkọ ọsọ because for that years no Dubai afun lo me igba ya with anya m eke a na-eji egbu a na-eji electric shock so abịa na achụọ ọsọ like this lapụwa moto gba ọsọ magaba awori your fingerprint wa this legality na-eche gị so that oge eme Expo 2020 ịma na Expo 2020 bido na 2017 wee na ewu as everybody ejira akwọ bịa ka awere akwọ na chete bag that year 2018 na nwe ejikwe ka nye wele akwọ na so onye kpatagolo ego nna ndị a bie m aka na ọkụ na aka m child boy ndị a swala bụ man is up Sahel no ojogo by then na agwa gị ihe esiko ma house pụta emego m ọda mmanya kwụọ ụgwọ mgbe nna ya zikolola yotago so mgbe ọda boy ya that some academia that boy meet na ka ebe a na-asa moto mgbe nna agwa gị ihe mmanya kpọ ma phone na-ekene m hey da mmele nwunye nwoke o save 3 million for the first time no we ya niile chukwu ya agọzi m nke a na-akọ na mgbe ọdị boy gị ya na-ekeligo m because ekeli m tie m n'ime moto na-asụ agwara m AC mana ma pụta m from the moto yota I just left me moto like every 3 hours we buru m from charger we bute m diala ebe m nwere the case na Dubai so the boy was mezi order the mmanya that my boy mezi order I had the 4 boys no ya nwa ihe the close to me as onye ọka as my brother so mother the mmanya na eke eligo m na mba n'ime ọgbọ m phone si mu no na-ewepụtele m 5,000 dirhams every day lechela ahịa ndị ba na-akpọkwa ma phone ka ego my sim card o nwere ndị kwuche ma sim card 5 million naira then asim sim card m so all contact na mụ arọtụ gakara the street enwe m contact well a na-akpọ m ka ego sim card m nse ha mba ka lapụli ahụ mazibem ka wee na-azụ so onye ji onye akwụna edo 5,000 dirhams that time every day azụ which is ebe 500,000 naira then nsi ya mba nyekwu n'iwe ọma mmenwu na ikwu ekwu dị easy then ewepụta m so 2,000 in fact 2,000 ya afia ya just ya wepụta m ego mejọba ticket ma asị m na ha because anọ m n'ime 6 months yọta na the boy nye m ego like 5 days kwụsị inye m ego na nọkwa n'ime nekwe obuke nwa be m nke nna my first boy bata n'ime meet em n'ime kelikwe ya ozugbo the same week nọkwa n'ime di ya my last boy ekelikwe my last boy ọ bụrụ m na ụmụ azbe m na-atọ nọ n'ime sọsọ ya nwa n'ọzara side na-akụzi onwe ụzọ ọ chọzi igeze ntị makwala ma na moto o ji azụ amụ nwa nwunye kọntaktị o ji azụ mụ nwa nwunye ụnọ ebe mbizi ka nsi aja ebizie ụnọ nkwụrụ oge ole dị goche properties o buzie that place mana onwe ụzọ ọ na-ege ntị mechie that time zie ndị manya si ndị ma aga m itie dị guy ka nakwe dị guy na-eme ebe a onye m na-agbaka ọbụna the boy sị nọzi dị ya la sef na-atụazụ ụmụ nwaanyị ime na-elizi na ego na ọ nọrụ na utu ụmụ nwaanyị mkpọ ya na fon otie fon na speaker atụsị ụmụ nwaanyị na nna ayị ya ego
Hey. na nna ya ego ịtago so the boy